Ndị be anyị ekene m unu, afa m bụ Adaebubedike Ada ndị Igbo nke onye chi ya zelu unu. N'ụbọchị a na-ewetara unu ozi na obi Igbo amaka, obi ndị Igbo. Biko sonye na anyị, nọnye na anyị ka anyị kpaa nkata ka ụmụnne otu anyị si akpabu. Daalụnụ. Okwu anyị ji bịa n'ụbọchị a bụ kedu ihe dị iche na omenani Igbo na ịgọ mmụọ. Ụfọdụ n'ime anyị na-ajụ kedu ihe bụ omenani Igbo na kedụkwa ihe bụ ịgọ mmụọ. Ụfọdụ iche na ha na-abụ bụ ofu ihe. Ọ bụrụ ofu ihe. Omenani Igbo dị iche, ịgọ mmụọ dị iche. Omenani Igbo bụ omume ka anyị si ebi. Nya karakta. Omenala bụ omume anyị na-emese ana, ihe dị na ana. Ọdịnala bụ ihe dị n'ana tupu anyị abịa. Mana omenala bụ omume anyị na-emesezi ihe ahụ dị n'ana na ihe niile anyị fụ n'ana mgbe anyị bịa. Nya bụ ihe dị ka ọjị dị n'ana anyị wee bịa. Omume anyị na-emese ọjị bụ omenala Igbo. Ndị Igbo na-agọ ọjị. Ọjị bụ ihe na-afụ anya, ọ bụrụ mmụọ. Ndị Igbo na-agọ ọfọ. Ọfọ bụ declaration, ya bụ ikwu okwu dị mma gbasara mmadụ maọbụ ihe na-afụ anya. Gịnị bụ ịgọ mmụọ? Ịgọ mmụọ bụ ife mmụọ dị iche iche ebubata n'obodo anyị. Mmụọ na-adịbụrọ n'ana. Mmụọ dị n'ana anyị na ya na-enwe mmekọ, anyị na ya na-akpakọrịta, anyị na ya bụ family, anyị na ya dị na mma. Mana anyị anaghị efe ya efe maka na anyị na ya na-arụkọ, anyị na ya na-emekọ ihe, anyị na ya na-emekọ ihe niile. Anyị anaghị efe ya efe. Chukwu bụ mmụọ dị n'ala Igbo. Chi bụ mmụọ onye ọbụla nwe. Onye ọbụla nwere chi nke ya. Mana Chukwu bụ mmụọ jikọtara ndị Igbo niile. Ka Chukwu si wee kee ụwa, o kechara ụwa tinyecha onwe ya n'ime ahụ anyị bụ ndị Igbo, wee were anyị wee na-arụ ọrụ. Ya mere eji si ebe ọ bụla ije ma ifuru onye Igbo ma na Chukwu anọrọ ebe ahụ. We are telepathically connected maka na Chukwu na anyị ncha n'ime. Mana enwere ndị ha na Chukwu na-agba wọọ dịka anyị si kwuo n'ihe onyonyo nke ọzọ. Ndị a ha na Chukwu na-adịrọ na mma bụ ndị bugasị mmụọ dịkwasị iche iche chọkwara ka na-efe ha ma ọ ka anyị na ha dịkwa otu anyị na Chukwu dị. Ọ mmụọ ndị ahụ batachara n'ala anyị wee nọrọkwa na-achọkwa ka ndị be anyị ha na ha na-emekọ otu anyị na Chukwu si emekọ. Mana ha chọọ ka anyị na-efe ha efe, ya bụ ịgọ mmụọ. Mmụọ ndị a chọọ ka a na-agọ ha. Ihe ọ bụla ịgwa ha mee, ha ga-eme ya ma ya bụrụ na gị na ha na-emekọ. Ihe niile ha na-eme ya, ha na-eji agreement eme ya maka na anyị na ha abụrụ ofu. Ha bịara abịa, biznes, ngasikere na ha bụ biznes nke ha wee bịa. Chọkwa ka anyị makwara otu anyị na chi anyị si emekọ ka anyị na ha na-emekọkwa. Ụfọdụ ndị mmụọ a batara mgbe a na-anụ agha dị iche iche n'ala Igbo. N'ala Igbo enwegasịrị agha anụchara n'ala Igbo dị iche iche. Mgbe ndị mmadụ na-achọ ịbịa zọta ihe Chukwu nyere anyị, ha na-azọkwa ana ka ha nweta oke na ihe ọma niile Chukwu nyekwara anyị. Okwu ma n'ala Igbo amaka. Otu o si makwa mma, otu akwa ka ndị ọzọ o si achabakwa ndị ọzọ n'anya, ma ndị mmadụ ma ndị mmụọ na-achọkwa ka ha sokwere nwetakwa oke na ihe Chukwu nyere anyị n'ana. Enwegasịrị agha anụ mgbe ochie, agha Arọchukwu na ndị Ibibio. Ndị agha Arọchukwu na ndị Britain. Agha anyị na ndị Pọtugi nụkwara. Agha anyị na ndị Igala nụkwara. Agha ndị Bini na ndị Igbo nụkwara. Enwechara agha dị iche iche anụgasịrị mana anaghị akọkebe ya ka iwe hapụ iwe ndị mmadụ. Mana mgbe a na-anụ agha ahụ ka esikwa otu ahụ wee bubatachacha arụsị dị iche iche n'ala Igbo.
agha ọbụla anọ nwere mmụọ eji wee nọ agha ahụ. Mmụọ eji nọ agha ahụ, ọ na-aba anụsị agha ahụ, mmụọ ahụ anaghị ana, ọ nọrụzie ebe ahụ. Mgbe ndị ọcha bịara, ha bukwa mmụọ nke ha wee bịa. Ndị ọbụla batara n'ala Igbo, ndị Kushites, ndị Kemet, mgbe ha batara n'ala Igbo, ha bukwa mmụọ nke ha wee bịa. Ha ma abụ ha bịachazie ha nawa, ha ma mbuzi mmụọ ahụ nawa, hapụza mmụọ ahụ na-ejere ha ozi. Ya ka m chọrọ ka anyị kọwara ndị Igbo mmụọ dịgasị iche iche nọ n'ala Igbo a na-efe na-abụrọ mmụọ ndị Igbo. Onye a mere mgbe ụfọdụ a na-asị na a na-agwọ ọgwụ ma na a na-eme ihe dị iche iche ọ da arụ ọrụ maka na mmụọ ahụ dị loyal to ndị butere ya, ọ bụrụ ndị Igbo. Unu ga-egwu a na-akpọ egwu ọzọ Emene Nsugbe na-agụ. Ọ na-akọwa na Igala ka mmụọ si wee bịa, alụsị si wee bịa. Ya bụ mmụọ nwaanyị na-eti, most of them si Igala bịa. Alụsị niile na ndị be anyị na-efe, most of them si Igala wee bịa. Ya bụ na ụfọdụ mmọnwụ ndị Igbo na-eti, ụfọdụ mmọnwụ ndị be anyị na-eti, unu negasị afa mmọnwụ ahụ ifu na ọ bụrụ afa Igbo. Mmọnwụ dịka Igala bụ afa Igala ka esi akpa abalị mmọnwụ ahụ. Oriọkpa bụ ndị be anyị amada afịa baza ya Oriọkpa. Ụfọdụ mmọnwụ dịcha n'ala Igbo, inekwa ejiji ha, ifu na ejiji ha bụ ejiji na-abụrụ ejiji ndị Igbo. Iru mmọnwụ ahụ onweghị onye Igbo nwere ụdị iru ahụ. Ifu na ọkwa ivu ya dịkwa ya n'ihu, ọ na-egosikwa gị ihe ọ bịara ime. Ịneanya na mmọnwụ a na-akpọ ada mmọnwụ na-eme ka nwaanyị, ifu na ọ nwere omenala Igbo nwoke na-eme ka nwaanyị, mana ifu na mmọnwụ ahụ bụ nwoke yikwa akwa nwaanyị na-eme ka nwaanyị. Ya igosi gị na ọ bụrụ omenala Igbo ka ọ na-eme. Ị na-enene mmọnwụ ndị Igbo ofu na ofu, ifu na o nwere ihe dị n'ahụ ya ma ọ bụ omume ya dị n'omenala Igbo. Ịma na a kwuru na omenala bụ karakta. Omenala bụ ka ndị mmadụ si eme omume, culture. Ya nenewenu mmọnwụ niile anọcha n'ala Igbo, nene ka omume ya dị. Ibebade ndị nna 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 anyị anya, nene ka omume ha dị. Inenezie compare, nenezie ma o nwere omume mmọnwụ a na-eme dịka omume ndị nna nna anyị na-eme. Ị ga-afụ na ọ bụrụ ejije. Ọzọ dịka ịbịa bụ na o nwere mmemme a na-eme n'ala Igbo nwoke na nwaanyị anaghị anị ya. Nwoke rigodo enu nkwụ, o budata mmanya ahụ, nwaanyị ga-emetụ ya aka, soro ya ṅụọ mmanya ahụ, soro ree mmanya ahụ. A na-agọ ọjị, nwaanyị na-anọ ya, nwoke na-anọ ya. A na-eme oriri nwa, a na-eme ibe ugwu maọbụ idu ụlọ maọbụ ịgba nkwụ maọbụ ezigbote omenala Igbo ite egwu. Nwoke na-ete egwu, nwaanyị na-ete egwu. Ihe niile abụ omenala Igbo, nwaanyị na nwoke na-anọ ya. Mana mmọnwụ maọbụ ịgọ mmụọ, nwaanyị anaghị anị ya maka nwaanyị na-emebi ọgwụ ha. Nwaanyị Igbo na-emebi ọgwụ ha, ya ka eji sị nwaanyị nọdụgodi n'ụsọ ka ha nwee ike ipush agenda ha chọrọ ipush. Ya mere apụtasị ịbalụ mmọnwụ, ị ga-aba ya aba iji gosi gị na mmọnwụ a abụrụ omenala Igbo. Otu ịnọ kịta amụghị ịpụtasị gị jee banye otu n'ala Igbo. Itolu otu ọgbọ, ịbanye otu ụmụ ọkpụ. Ịnụ ọdụ, ịbanye otu ụmụ nwunye di. Ịbụ nwaada, ịbanye otu ụmụada, ịbanye adịghị abanye aba, adịghị eme initiation otu niile dị n'ala Igbo. Ụmụnna adịghị eme initiation before ịbụrụ ụmụnna. Asị na itolu gị bụ ụmụnna gị jee bụrụ, a ga-eme gị initiation. Ọ bụrụ na nwaanyị ka ịbụ na nwaada, ụmụada niile adịghị eme initiation. Ịbụrụ nwaada, ịbụgo nwaada. Ịbụrụ nwunye di, ịbụgo nwunye di. Ọ bụrụ na ịbụ okorobịa, ya bụ youth grade, anaghị eme initiation na youth. Ọ bụ na otu ụmụ ọkpụ, o nwecha ndị nwecha age grade meeting na village, unu na-eme initiation wee banye age grade meeting. Mba, mana ị chọrọ na ịba mmọnwụ, ifu na ya eme gị initiation iji gwa gị na ihe abatala abata, ọ bụghị omenala Igbo. Ị ga-eme some things iji gosi na ịgụnwa willingly agree, maka gwa gị na mmụọ niile a na-arụ with agreement. You willingly agree to join. Maka na o nwere law na-aga dị ụwa. Iwu ji ụwa bụ na mmụọ niile a ha na Chukwu na-agbawo. Chukwu nwekwa ike niile nye anyị nwa. Ya bụ na before ime nwa Chukwu ọbụla ihe ọbụla na ị ga-agwa ya, o kwete
tupu ị nwee ikikere ime nwa Chukwu ọbụla ihe ọbụla. Ọ bụrụ na nwa Chukwu si na ya achọghọ, enweghị mmụọ ọjọọ ga-eme nwe ihe ọbụla. Ya ji gwa gị na anyị na Chukwu bụ ofu, anyị na chi anyị bụ ofu. Ya ka eji si onye kwe chi ya ekwe. Ya ka ndị Igbo ji asị Igbo kwenu. Ndị Igbo shiwa awa anyị ewughoro ya. Ị mara na ihe ahụ ama nwe isi. Ihe niile na-eme n'ụwa ndị Igbo gbakọ aka ọnụ shiwa awa na anyị ewughoro ya, na anyị achọghị ya. Ịfụ na ndị mmụọ niile awụ back off. Maka na ikikere Chukwu nyere mmadụ karịrị ikike ha. Ndị mmadụ ka mmụọ. Ya ka ụfọdụ ji aba ụmụ ha Mmadụka. Mmadụka bụ afa mmadụ. Maka na ka ị na-enu onwe gị anya, ị na-afụ na Chukwu nọ n'ime gị. Kere ka Chukwu ga-esi nye gị egere gị iru, ọmalịcha iru gị, ị gaga kpuchie ya wit ihe dị ivu. Isi na Chukwu gị na ma ọ bụrụ na ọ bụrụ eziokwu. Ọ bụrụ na ọ chọọ ka ị dị otu ahụ, ọ ka gị dị otu ahụ. Ọ bụrụ na Chukwu chọọ ka iru gị bụrụ iru mmụọ, ọ ka gị bụrụ iru okwo mma. Mana ọ ka gị machasịa mma nwoke bụrụ nye atọpụ, ịpụtazi je kpute ihe na-adịrọ mma, ikpuruzie ya, esizie na ọ bụrụ omenala Igbo, ewe n'iwe. Ọ bụrụ omenala Igbo. Ana inekwezi anya, mmụọ a na-ekwu okwu ya, o juru na ụwa niile. Ije na Yoruba, ha nwekwa nke ha. Ndị be anyị jelu ụmụnna anyị jelu bie na Yoruba na-anatakwa burukwe nke ha nata ba. Ndị Ọnịcha bi n'Ile Ife for thousands of years na-emekọ with ndị Yoruba. Na-anatakwa burukwe nke ha mụtakwara ebe a nata. Ifụkwa ndị be anyị bụ ndị Arọchukwu, mmekọ ha mekọ with ụmụnna anyị nọcha na egige mmiri na mba mmiri. Ha mụtachakwa ihe ndị ọcha butere ebe a, eburukwa ebubatakwa. Ị na-anya na ndị be anyị nọkwa n'isi na mgbago ụmụ ebe ọgwashi ịgba nke ha. Ụmụnna anyị nọchakwa nọ nso na Benin, ha mụtakwa nke a na-emekwa ebe a, ha emewekwe otu a. Enwekwara ụmụnna anyị gachara mechie travel, jechee ma Israel, jechee ma Egypt nata. Ọ bụrụ taa ka obodo oyibo bido, otogo ụmụ ndị Igbo jebelu uwe. Mana anyị nwa ka e nyere ikike. Onwe bụ ebe ndị Igbo na-ejero n'ụwa. Mana ha na-eje, ha jecha mgbe ụfọdụ ha mụtakwa ihe a na-eme ebe ahụ, ha eburukwe ya bata. Ọ dịzịa ka omenala Igbo, ọ bụrụ eziokwu. Omenala Igbo bụ ihe dị n'ala Igbo, ọ bụrụ ihe batara abata n'ala Igbo. Ọ bụ na ị chọrọ ịmụta ihe bụ omenala Igbo, na-ebe anya n'ihe dị n'ala Igbo, enena anya n'ihe bubatara ebubata. Na-eche ka ihe dị iche na ndị ebubata na ndị dị adị. Ị ga-afụ na ndị dị adị, ọ na-edozi anyị arụ, ọ dị anyị arụ mma, ọ dị agbakasị anyị ahụ, adịghị enye anyị lọọ mee ya otu a mee ya otu a, ọ na-eflo. Mana ndị ebuta ị na-ene anyị fụ na lọọ karịrị n'akụkụ ya, a ga-asị gị ị ga-eme nka mee nka tupu n'isonye ya. Ịfụ na ọ batara abata na ọ bụrụ omenala Igbo. Ịlekwasị mmọnwụ anya, ndị Kalaba nwere ojuju Kalaba, ndị Yoruba nwere eyo, ndị Hausa nwere Izaga, ndị ọcha nwekwa mpara Krismas. Onye ọbụla nwecha nke ya. So inekwa ihe ọzọ ga-eji mara ihe na-abụrụ omenala Igbo bụ ị na-anya ihe ọbụla a na-eme n'ụwa niile ozu mba ọnụ. Ya ọ bụghị ọsọ anyị nwa na-eme ya, ịfụkwa na ọ batara abata n'okwu ebe ahụ ka o si wee bata. Mana nke anyị nwa na-eme, ịfụ na ọsọ anyị nwa na-eme ya. O nwere ebe ị ga-eje n'ụwa efu onye na-eme ụdị ha. Onye ọbụla na-eme ụdị ya ị ga-amanata n'onye Igbo. Mana nke ọbụla a na-eme asị na omenala, mana ndị ọzọ na-eme ya. Ịfụ na ọ bụrụ omenala Igbo na ọ batara abata. Ya bụ ihe ị ga-eji mara ihe dị iche. Mmọnwụ onye ọbụla na-eti mmọnwụ. Arụsị onye ọbụla nwe arụsị. Onye ọbụla na-apị ya apịrị apị. Mgbe m mee travel na-abata, mfụ onye ji alụsị na flight na-abata. Na-asị ọkwa alụsị a nwoke a ji na-abata kịta. Emecha ụmụ ya ama mma na papa ha jere njem ruo the way from Germany wee buru alụsị wee na-anata. Na-asị di m na-asị ya ọkwa elu echi kịta ihe a kịta nwoke abata kịta enyewe ụmụ ya nsogbu. Onye nwe ụmụ ya nsogbu na-achọ ka enye ya ihe oge ọ na-eri. O nwere ike nwoke ya anọzi ụmụazị atara ahụ. Ọ bụrụ na ihe ebubata o nwere ya ama mmiri ụzọ niile papa ha jere eje bute, nna ha jere eje bute alụsị ahụ. Ụfọdụ alụsị a niile na-enye ndị be anyị nsogbu kịta. Ụfọdụ amazi ha ya eme. Ụfọdụ agbakwuru ndị ụka wee lozo na ndị ụka bụkwu nke ha wee bata. Ya bụ na ha na-alụsị ya akụtu aside wee na-emegharị ndị be anyị anya. Ọ dịka ya sị na o nwere ihe ha na-eme. Emesịa kwa ọka nọkwa ihe na-ebe. Ndị Igbo biko ka anyị kpọba chi anyị, kpọba Chukwu. Onye ahụ bụ nke anyị.
nke a bụ nke anyị, Chukwu na chi. Ihe ọbụla gafee Chukwu na chi, nyobi enyo. Ihe ọbụla gafee Chukwu na chi na anyị nwa bụ ndị Igbo, unu ga-eweta ihe a ji enyo ihe nyoo ya ọfụma. Ịma na ọ bụghị omenala Igbo. Biko, ụfọdụ ga-apụta asịsị gbuori ya efu, gbuori ya nke a gbuo. Chukwu anaghị ana ihe egburu egbu. Ihe ọbụla ị na-eme na omenala Igbo, gbupụ ya ọbara, ọ bụrụ Chukwu ka ị na-emere ya. Ihe ọbụla ị na-eme na omenala Igbo, gbuo mmadụ, ọ bụrụ Chukwu ka a na-emere ya. Chukwu ndị Igbo ama kacha obi jee gbuo ihe o kere eke. Ọ dịrọ possible. Otu ị bụ nna, ị ga-amụ ma gbuo nwa gị? Ọ dịrọ possible. Ifo na akụkọ a nwere ka ọ dị. Ma nwere nna ga-egbu nwa ya were anya ọcha gbuo nwa ya. So Chukwu anaghị egbu ihe o kere eke. Onye ọbụla na-asị na ihe ọbụla gbasatara ọnwụ ma ọ gbasatara ogbugbu ma ọ bụghị Chukwu ka a na-eme, asị gị gbupụ ngwere ma osokwu ya bụrụ arụrụ. Chukwu adịghị na arụrụ. Mgbe ị nọ n'ime afọ, ke sacrifice n'ime. Mgbe nne gị mụtara gị, ke sacrifice n'ime wee dịgide ndụ wee ruo kịta, abịasịza gị na ihe emere sacrifice nke wee mee nke wee mekwa. Ọ bụrụ eziokwu. Ebe ụmụaka anaghị eme ya, ọ eteta ha n'okenye, onye ọbụla echeta na a na-eme sacrifice. Mana mgbe ị nọ secondary school, one ka ime. Mgbe ị ka pempe nọ n'okorobịa, sacrifice one ka ime. Mmọnwụ one ka ịba. Ịdị họ ndụ na-eriju afọ. Ka ezi ka o si dịzie ka ga-asị na kịta ya maka na itutotego, ọ dịzie gị kịta ka ị na-emezi majik. Ijebezie gwọbazie ọgwụ, ijebezie gbugbo oke ite, ijebezie emewe ihe dị iche iche ndị nna nna anyị emerọ. Ifụrọ ka o si dobe anyị ncha n'isi ọnụ. Ngwa sinsi ndị be anyị gwọbara ọgwụ a niile, sinsi ndị be anyị mewere ihe a niile a na-eme, kedu ihe anyị mefute ka njụzia ndị Igbo? Ụka niile a ndị be anyị na-aka, ọgwụ niile a ndị be anyị na-agwọ, kedu ihe o mepụtara ndị Igbo? Iji gwa gị na ọ bụrụ na onwe ka mmiri si wee gbaa n'opi ụgbọ. Chukwu agwaghị anyị sị anyị ọsọsọ anyị na ya ga na-arụkọ. Sọsọ gị na Chukwu ga na-arụkọ. Ịchọ ka ihe na-adịrị gị na mma, kpọwa chi gị. Gị na chi gị ga na-arụkọ. Onye nwa ma akara aka gị. Ọ bụ na ị chọrọ inwe ihe ọ bụla ị chọrọ inwe, gwawa ya chi gị. Ọ chi gị ma ebe ọ dị. Ọ nọ before ị bịa, ọ ma ka ọ dị gị. Ọ ma ka ọ dị gị. Na ndị nka nọ na-akpa omeobu, ọ maala obi gị. Ihe ọ bụla ị chọrọ n'ụwa, kpọwa Chukwu. Kpọwa chi gị. Ọ nọ n'ime gị. Ihe ọ bụla ị na-achọ outside your body, ịdara gị ya. Ihe ọ bụla ị na-achọ n'ọlụsọ gị, gwabia onwe gị, gwabia Chukwu. Ndị ka ndị Igbo si aga ọfọ, anyị ga-eme ihe onyonyo ọzọ gosi ka ndị Igbo si aga ọfọ. Ndị Igbo anaghị agọ mmụọ. Ihe ndị Igbo na-agọ bụ ọfọ ma ọ bụ ọgọ ọjị. Ọjị bụkwa mkpụrụ osisi anyị ji akpọkọnata onwe anyị ọnụ. Njirimara ndị Igbo ya bụ identity. Ọjị ka anyị na ndị nna nna anyị kọrọ ọjị ahụ ji emekọ. Anyị anaghị agọ ya, anyị anaghị efe ọjị efe. Ọzọ dị ka ịbịa bụ aha ndị mmụọ na-aza. Aha mmụọ na-aza gasị mmụọ eji bịa gba ndị Igbo, gbasa ndị Igbo ọgụ na-aza. Mgbe ha ga-abịa, ha ga-ebu ụzọ stọdịa ndị Igbo, mara aha anyị na-aza, mara ihe anyị na-alaiki. Ha ebido zaba aha ahụ, atachi aha nke ha na aha nke anyị. Ya bụ ihe na-akọsụ confusion na Igbo ruo taa. Abịa ma abụrọ Chukwu. Mana ndị buputere abịa ma butere ibi n'ụkpadị. Fụ na ọ na-azụ ụkpadị na ndị be anyị ama nnabata ya. Echenji ahịa. Tinye abịa ma. Weta ya, meje ya n'aha Chukwu. Ya bụ, mgbe ọbụla ndị Igbo nụọ Chukwu, maka na anyị fụ Chukwu n'anya ọfụma, na aha ya ege ntị. Onye ahụ, ebe ọbụla ọ nọ, ịkpọrọ ana Chukwu ọza. Ọsị kedu onye na-akpọ m maka na Chukwu na n'ime. Ya ka ha ji etinye si Chukwu. Afọ ọbụla Chukwu na-aza ha, malụ ma fọnyesa ya n'aha ha, wee na-akọsụ confusion. Chukwu na-aza eze, ya bụ eze ndị Igbo. Nke ha butere bụ ndị ọcha bute, ọzabakwa eze nwaanyị. Adịkwa data eze n'afịa. Mana ị na-eze ya anya, ifu na isi ya toro ogologo na-eru n'ike. Nne ya anya, ifu na ọ dị iche. Ya na onwe ya makwu na ọ dị iche. Ya ka o ji work with agreement. And ihe a na-anakarị bụ ihe ha dị used to. Ya ka ha ji ana shinap. Seaman shinap bụ ihe eji le mmadụ during slavery. One bottle 40 people. Kaikai ya niile ndị be anyị na-anwụ na a na-akpọ spirit. Eji ale ndị be anyị. Ya bụ na o si esi wee bata. Ị na-anya Fanta abụrụ n'onwere mkpụrụ osisi na Igbo na-akọpụta Fanta.
ife ọnọ ihe batara abata ihe na-esi anyị ụmụ ihe a niile ha na-anawa ifu na foreign things nwa bebi asị gị weta nwa bebi a ifo pịụ ọ bụghị onweghị nwa Igbo na-ebe ụtọ a ifu na ihe batara abata nya ha bata ha nene aha ndị Igbo ha emejee ya mmụọ ahụ bata obodo ebubatara onye na aha a na-aza ebe ahụ ome onwe ya baptizim ọ join aha ya ebe ahụ ndị be anyị pụtazi asị na ihe ndị be anyị ọ bụrụ ihe ndị be anyị ine na-eko omume ka eji ama mmadụ omume ka eji ama obodo omume ka eji ama mmụọ ifu ka mmụọ ahụ si eme emumere mmụọ ahụ ifu na obodo eme ka ndị nna nna anyị ọ na-aghọ aghọ etu tomorrow gị na mmadụ chi imekọ ihe asị gị jee kpọọ ma a na-akpọ ya akpọ ọrụcha job ya ọ dị ka spiritual machinery ọrụcha ọrụ ọ na-arụ ọwa jekwa ebe o si mgbọsị ọbụla unu chọkwa ivọnyitekwa ya echekwa activate ya asịkwa gị jee kpọọ ma and ị ga-enyenata ma ahịa bifo ọrụ ọrụ onye ọbụla na-akpọ ma na-enyeghị ya asị ị ga-enye ọtụkwuru ya bụrụ tọrọ ị ga-eweta nata ofu ihe na agreement igosi na ọgụ ziri ozi ka a na-ezi dị na ụfọdụ arụsị ndị a niile ịfụ bụ mmadụ ka eji egburu egbu wee install arụsị ahụ wee yiwe arụsị ahụ and ọ bụrụ omenala Igbo igbu mmadụ abụrụ omenala Igbo ihe ọ bụla bụ igbu mmadụ abụrụ omenala Igbo ndị Igbo na-atọ atọ bifo anyị anọgide n'ọcha ka nka karịa akarị bifo anyị na-anwụ ọnwụ ike anyị na-anwụ nkịta ọ bụghị omenala Igbo and ọmụ ihe egbatacha na akọsị ya bụ ụmụnne m ihe ọbụla gị na ya na-eme mmụọ ọbụla gị na ya na-eme ka ihe find out jụọ kedu ebe o si kedu mgbe e hiwere ya kedu ihe mere eji hiwe ya kedu ihe ọ rụchara mgbe ahụ and ka ọ na-arụrụ gị ọrụ onye ọzọkwa bịakwa kwụọ ya ụgwọ ọ rụwakwara onye nke ahụ iji gosi gị na o nwere ka ije ahụ dị no loyalty atọ biko ndị be anyị nenenu dibịa niile ndị niile bubatasịrị ọgwụ n'ala Igbo ọ na ha emecha ha wee nwụọ onye ọbụla ya emecha nwụọ so ọ ka mma nke ọbụla ị na-eme cheta na ụmụ gị na-ene gị unere anya chetakwa na ịnwụọ ị ga-anachitekwa azụ ndị Igbo na-anụ ụwa ya bụ nke ọbụla ime makwa na ị ga-anachite azụ bịa donye ya ike ya bụ na ọ bụrụ na ị chọrọ ime omenala ndị ọcha ma omenala ndị Ijipt ma omenala ndị ọzọ asịsịna nọ nke ndị Igbo ọ bụrụ na ị chọrọ ime ma na ị chọrọ iti mmọnwụ ma na ị chọrọ ibute arụsị kawa ahụ kụziere ụmụ gị na gị nwa chọrọ ime ya na teknọlọji ndị ọzọ ị chọrọ iyuzu asịsịna na omenala ndị Igbo otu anụ anyị si jide foonu onye ọbụla nwechara foonu nwee moto ụmụ gị ama nọ ndị ọcha lụọ ya ọ bụrụ isi nọ na moto bụ omenala ndị Igbo ihe ọ dị ka ya nke ọ bụla ị mụtara amụta gwakwa ndị be anyị na ịmụtara ya amụta kụziere ụmụ gị nọ ihe ị mụtara amụta azọzụna na anyị nwanwe ya ka ndị be anyị we should stop Igbo-nizing everything ọ bụghị anyị nwanwe ihe niile anyị nwere nke anyị nke eji mara anyị nke anyị jụrụ anyị afọ ihe niile anyị nwe ka ndị ọzọ kọpịchakwa na-emekwa anyị nwere mkpọrọgwụ na mkpa akwụkwọ ndị be anyị na-esi ezigbo nri ndị be anyị na-agwọ abacha enwechara ezigbo omenala Igbo na-agwọ isi ewu nri anyị dị iche ọhịa anyị ga na-akụziri ụmụ anyị nke bụ nke anyị dị na iweta nke amụtara amụta ịgwa ndị mmadụ gwa ndị be anyị gwa ụmụ gị na nke a na ịmụtakwala amụta na ọ bụrụ omenala Igbo ọ ga-adịrị anyị na mma ise